Ndị be anyị mma nọ ndụ mmiri ndụ azụ, mmiri atala azụ anwụla. Nke onye chiri ya sịrị ebe bere ugobere, mana nke si n'ibe ya ama mbe nkụ gbajie ya ọfụma ọfụma. Adammadụ Igbo abụchiela ọzọ n'ụbọchị taa ka anyị bụ ụmụ Igbo kparịta ụka. Unu mana iji nwayọọ nwayọọ na-akọwapụta chi ndị Igbo nwegasịrị, ya bụ Chukwu, ala, Amadioha, Ikenga, Abụnsi, Igwekala, Njọkụchi. Taa ga-abụ gbasara Anyanwụ, Idemili na Ogbunabali. Geenụ ntị ọfụma. Nke mbụ bụ anyanwụ. Ekwere n'obi na anwụ. Anyanwụ pụtara anya nke anwụ. Ụfọdụ na-akpọ ya anya ọkụ maọbụ anya nke ihe. Ọ bụ onye ozi, onye ọhụụ na onye ọrụ. Anyanwụ na-ebu mkpara abụọ na-anọchite anya ọkụ na ihe. A hụrụ anyanwụ dịka onyinyo zuru oke nke ihe mmadụ kwesịrị ịbụ. Ngwa ka anyị kọwaa Idemili. Idemili bụ chi mmiri nke Nnobi dị na Ọmambala steeti. A makwara Idemili dịka eke mmiri maọbụ mmiri dịka obodo ọbụla si asụ n'olu n'olu. Akụkọ si na mgbe a mụrụ nwatakịrị na Idemili, eke ga-akpọrọ akpọrọ bịa n'ebe a na-edebe nwa ahụ ma gbagharịa ya bụ nwa n'ahụ na-enweghị nsogbu n'ihu nne na nna nwatakịrị ahụ. A na-ekwu na eke ịga n'ụlọ ndị mmadụ nwere ike ịpụta ihe dị iche iche, n'ihi na a na-ekwu na agwọ nwere ike iweta ozi ọma maọbụ nke ọjọọ. Dịka ọmụmaatụ, onye ama ama na-achọ ịgafe dịka ịnwụ anwụ, eke nwere ike ịga ụlọ onye metụtara onye ahụ chọrọ ịnwụ anwụ site n'ịnwụ n'ụlọ onye ahụ. E nwekwara ike ịhụ ụlọ arụsị ya n'obodo ahụ ma bụrụ otu n'ime ụlọ arụsị ochie n'ala Igbo. Ị gaghị ahụ ụlọ arụsị ya otu a n'ihi na ọ na-anọ ebe zoro ezo. Ofufe nke eke bụ ihe a na-eme n'ihi ya a machibidoro igbu eke na mpaghara ahụ. Ngwa ka anyị bịazie n'Ogbunabali. Ogbunabali pụtara onye na-egbu n'abalị. Ọ bụ chi ọnwụ ọdịnala. Aha ya akọwawori ọrụ ya. Ọ na-egbu ndị ọ tara n'abalị. Ndị o metụtara bụ ndị omempụ na ndị mere ihe mgbochi na-enweghị isi. Ogbunabali bụ enyi ekwensu. Aga m akwụsị ebe a taa. Chi ọzọ anyị ga-eleba anya ya ga-abụ gbasara ekwensu. Biko sonyedụ m na nkụzi m niile. Daalụnụ ụmụafọ Igbo.